show me the law ndị be anyị bịakwọnụ ka unu gelu na Emeakayi bụ onye isi ndị agụ na-eche mba n'udo na-achị n'ogosigokwa nwoke nwe unu ebe anụnwa a na-agba iche na mmadụ bụ egwu a na-eme nlahụ a na-akpọ Airtight Girls House mba nke dị na Y Junction n'Ọkpụ na Ọka. Hei, nekwonu nwoke ka o ji akwụkwọ unu ya aka ya na-amazikwa gbodo nwoke nọ ebe a na-asị Emeakayi na ya nwee ndidi si a na-akụgbọ n'ụna na onye ọkaikpe ya na-abịa o wee bụrụ na nwoke anụnwa nwụọ na anụnwa kama na ọ bụghọkwa ya na-afụ maka ya na ole ntinyere ya mmadụ. Emeakayi sikwa na nwoke dara iwu ndị gọọmenti na anya bụ iwu dị na Section 16 na iwu anụnwa charị nwa Mgbafọ mere ọfụ mgbe anụnwa a na-achụgharị ndị na-atọrị mmadụ a sị na onye ejidere na ọ bụrụ na ibiribe mmadụ na landlord mara ife tenanti ya na-eme na ya desịta afa ndị bi n'ụlọ ya unu ya abịakwa ka unu gelu unu makwa na mgbe a gụsịrị iwu a na ụfọdụ nwere ike fe echefucha anya bịakwanụ na Emeakayi bukwa fon ya n'aka wee na-agwa nwoke na iwu nke anụnwa ọ dalụdo na Section 16 na-adọla Okeke na Okafọ aka na ntị na inye mmadụ ụlọ maọbụ nwee ụlọ oriri na ọṅụṅụ. Ha nwoke esekpurukwa n'ala ọgwụ ife a na-egbunu nwoke bikonu Chineke melụ nwoke ebele na gụ mara ife ndị bi n'ụlọ gị na-eme na enwe ụlọ ọbụla ejidelu ọ bụ na na-ele ọgwụ ebe ahụ na-alụ mkpụrụ mmiri ebe ahụ na-aya akụkpọsị ụlọ ahụ ọ bụ na itinyelu mmadụ n'ụlọ onye ahụ na-ezu oshi na-atọ mmadụ gọọmenti ewee jide onye ahụ na-aya akụkpọsị ụlọ ahụ na-achọ ọkwa ịma na ebo landlord na ọgụ ụtọje ka ọ na ọhọgụ ụtọje na enweghakwa n'ife onye bi n'ụlọ umerụ na-aya akụrisikwa nya bụ ụlọ. Hei, bịakwanụ ka unu nụrụ unu makwa na mgbe a na-akụri ụlọ nwoke anụnwa nyaahụ na ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị na-asị na ekwesịghị ịkụkpọ ụlọ nwoke mmadụ na ọkwa iwu gọọmenti si nọọ sọsọ ndị tọje mmadụ ka a ya akụkpọ ụlọ ebe ahụ na iwu gọọmenti adịghọ na ezu ọgwụ na ejide na-aya akụrisi ụlọ. Bịakwanụ na-asịkwa ọnọdụkwa na iwu gọọmenti na Section 16 bịakwanụ ka unu nụrụ ka Emeakayi ti wee gụrụ anya bụ nwoke na foto ndị ahụ unu na-afụ ebe a bụ ụmụ nwaanyị bụkwanụ ndị na-agba ashawo n'elu ọhụfa na ya bụ ụlọ oriri na ọṅụṅụ. Ụmụ nwoke bụkwanụ ndị na-alụ ebe ahụ ụfọdụ bụkwa ndị bịara ịlụ ọshụ atịkwa na o nwere onye ọkada butere otu nwoke ka ọ bịa lụọ ọshụ bifo ndị udo na-achị wee bịa na-eto wee kpụrụ ma onye ọkada toro wee kpụrụkwuo ma nwoke bịa ịlụ ọshụ ma ndị di na aka na-etiri mkpu ọtụ n'ọkwọ ntu a ka eti wee kpụkọrọfa ncha. Hei, unu makwa na mgbe etepụtara ife ejidere ebe a na-ewepụtara ma egbe ma ọgwụ ike dịgasị iche iche ebutere n'ụlọ anụnwa wee na-ajụ nwoke ebee ka eti wee weta egbe anụnwa onye enwe manija na-asị na onye bịa n'ụlọ oriri na ọṅụṅụ bịa lọjikwanụ na onye a chefuru egbe anụnwa o chefuzie unu ejehụ na nke ndị uwe ojii je were enyefa ka ọ na unu amahụ na onwe ife mee na ndị uwe ojii maọbụ ndị agụ na-eche mba ntụ ejidere unu kịta na-aya asị na egbe unu ji ele nya bụ ọgwụ maọbụ egbe amakwa m nnọọ ka nyara ịkọ nke m amahụ geenụ ka unu nụ ka nke a ti wee mee. Section 16. You know where you go, right? Section 16. Yes, sir. No property in the state shall be used for the manufacture, use, or sale of illicit drugs. Any property used for the manufacture, sale, or use of illicit drugs in the state shall be forfeited to the state government. Anything in wherever. Anything over the governor. Listen. I don't know against Listen. Governor. This is the law. Will you listen to you? So will you listen to me? Yes, sir. This is the law of Anambra State House of Assembly, passed by Anambra State Assembly. Law. The Anambra State Homeland Security Law 2025. And from the time this law was signed into law in January 2025, and from that time, my office
Ministry of Information, all of us will be making announcements, making publicity. Then telling every landlord, one, in this law, I will still show you. Where the law says you must ensure that you know what your tenant is doing. Now, since last year, we've been making it public that landlords and landladies should check their properties, their premises, and know, because it's possible somebody will pack in there and tell you, oh, I'm not doing so. It's your duty to constantly and always check that place. Which I always do. And you didn't discover this thing. Which I always do. Well, I on my day here. Now check the premises, everything. And they follow this thing. Okay, the one can be come Tansia, or one can get the one. Okay, hotel, When I'm a president, I'm for how you TV, Monday local government. Talk about the photo you gave me, right? Talk about the hotel. Oh, I'm not bad. And the guest house, 7 months can allow. Everybody go home one, that's how we get. I put out some seven that's how we see that and that's what we ever. That's how we be right back. Wine I be back. You have to wine I forgot many girls here, and I just go me also not want any of them be here. No problem. Thank you. You still have them interested. Thank you.